njem ebuli egwu anyị ebuli egwu ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbala nụ Igbo zụkọtara ugwu mba paniela ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo. Tupu ndị ụka abata obodo anyị bụ ana Igbo, ọ bụ arụ bụ nwaanyị ịgba n'ezi. Ọ bụrụ na ị na-anya n'akwụkwọ nsọ, ị ga-ahụ na ọ dị ọtụtụ iwu dị iche iche nke Chineke wepụtara sị onye agbakwana n'iro, onye agbakwa n'iko, bụ nke gụnyere iwu nke ji ndị na-anụbeghị nwaanyị ma ọ bụ ndị na-anụbeghị di, nakwa iwu nke ji ndị nụnara di na nwaanyị. Akwụkwọ nsọ megidere ya. Ihe a mere ụfọdụ n'ime anyị ji kwenye na anyị bụkwanụ ndị Izrel, maka na ọtụtụ iwu ndị ahụ bụ nke dịwanara ọkpụtọrọkpụ bụ ndị anyị na-edebe tupu ndị ụka abata. Ya bụ na mmadụ akwa n'iko maọbụ mmadụ agbana n'ezi abụghị tata ka o bidoro bụrụ iwu n'ala Igbo. Ikekwe isoro na wee nụ ọtụtụ akụkọ dị iche iche gbasara obodo ụfọdụ na-abụ erute ọ bụrụ na nwaanyị gbaa n'ezi ihe nke a maọbụ nke ọzọ emenwe ya. Ụfọdụ ekwuona na ọ bụ ara, ọ bụghị naanị nwaanyị, o metụtakwara ụmụ nwoke, kama na ọ dị ka a ga-asị na ọ karịrị njọ n'ebe ụmụ nwaanyị nọ, mere ụfọdụ ụmụ nwaanyị ji asị si nekana ya bụ ihe anya. N'ụbọchị tata soro anyị ka anyị gaa ruo Nsụka. Ọ bụghị naanị Nsụka, anyị ga-aga Nsụka zone bụ nke gụnyere imetụ ụkwụ n'Enugu Ezike, ebe anyị ga-ene anya ihe gbasara ntọala nke omenala ahụ bụ na nwaanyị gbaa n'ezi na ọ ga-anya ara maọbụ ihe ụfọdụ eme ya. Ọ bụrụ na ị sonyere anyị, ị ga-amata nke bụ eziokwu, maka akụkọ akọnara m na ihe edere na ụmụ soshal midia aka na nkụ. Ya mere sonyere anyị n'oge ụgbọ njem nke ụbọchị tata. were ofu ọjị waka chịstọ anụma kwụsịrị ndị ọbịa na-asụ na ọ bụ ọ dịrị ụlọ ka onye ebe oshije ọ gara ule eze toke abịa ma chịkwa onye pụrụ ime ihe niile, onye anyị nọ n'ime enye onye ọ bụ nye a na-enye ndụ gị na-enye ihe niile na ụmụ na-emu ndị bịara be mụ bụ His Royal Highness Igwela Nzu Atụgwu Chimereze one of Ezeamanedem Nsụka. Ana m asị gị chukwu onye afọ ọma, ụkwụ ọma ha ijije bịa be mụ bụ ụkwụ ọma ha ijije lakwa ezinụlọ ha hafụrụ. Onye nsọ anyị na-asị gị chekwebe ya n'okporo ụzọ, okporo ole rubere ihe isi ka e wee na-enye gị bụ Chineke pụrụ ime ihe niile otuto. Onye nsọ anyị na-ayọ ọnụ gị na anyị bụ ndị ha bịara be na be anyị bụ Ezeamanedem Nsụka ihe gozi anyị anyị ụmụaka anyị, goziri anyị nwunye anyị, goziri anyị ukwu na ibe anyị, goziri anyị ndị nne na nna anyị, na anyị niile ga-anọrọ wee na-enyere gị bụ Chukwu otuto ka ha na-agbagharị ịghọta maka ọdịmma ọdịnala omenala Igbo nke ga-adịgide na ọ bụ na achaghị gị ahụ gị ka ilile anyị na-eme nke wetara ha asọ gị otuto. N'ikpeazụ na anyị na-arụ n'udo n'isi anyị, n'isi ndị anyị inyere anyị ka anyị letere anaghị abụ igwe n'ike n'ime ọja ka anyị taa anụ tata ndụ, tata amara, tata ngozi, tata ịfụnanya, tata ịdị na nwanne na nwanne. Anyị na-asị gị Chukwu onye afọ ọma gozie ọjọọ agozi asaa gị Jizọs Kraịst onye nwe anyị. Nrọ ọbịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo. Ọ bụ eziokwu na-abịa n'Igbo Nsụka na ọ bụrụ na nwaanyị nọ na di gbaa n'ezi na ọ ga-anyịwa ara. Ya bụ ọdịnala, ya bụ omenala, kedu etu o si bido na mgbe o bidoro? Ọ bụ sọsọ ụmụ nwaanyị ka nwere etu o si emetụta ụmụ nwoke? Ụmụ nwaanyị bụ ndị ha bụ ihe dị n'ahụ karịa. Ọ dị ha mma ya bụ omenala
ka ha chọrọ ka a gbanwee ya. Ọzọkwa wee bụrụ enwegoro ụmụ mgbanwe dị agha kamgbe a malitere ya bụ omenala ka ọ bụ etu ọ dị n'izizi ka ọ dị ugbu a, maka na ụfọdụ na-ekwu na ya bụ ihe adịghịzi ire. Anyị ga-achọkwa ịma ka omenala ọ na-enyere ụmụ agbọghọ na ụmụ okorobịa ndị si mpaghara Igbo Nsụka aka n'ebe ọ gbasara ịnụ di na nwunye. Ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute, ekwesịrị ịdị na-arụ ya aka ebe ọ bụ na anyị mara na awọ na okwute ọ nọ n'ime ya na-eyi. Ya mere anyị ga-eji gbado Igbo Nsụka ugbu a ka anyị na ha kparịa, ka ha kọrọ anyị ụmụ ihe dị iche iche, etu ọ dị na mbụ, etu ọ dị ugbu a, na etu ha sikwa chọọ ka ọ dị ma ọ bụ n'anya na ọ ga na-adị n'ihe gbasara omenala nke nwaanyị ịgba n'ezi wee nye ara. Ọ bụghị naanị nke a, ọ dị ọtụtụ ihe ị ga-anụ bụ nke ga-eme ntị gị ọ daa ihu taa. Ya mere sonyere anyị dịka anyị na-aga n'ihu ka anyị gbapụ ya ọsọ. Okay, afọ m bụ Right Honorable Kelechi Ogilija, former Councillor Esodo Ward 1, Aji to be precise. Aji dị n'ebe? Aji dị n'Enugu Ezike. Ya bụ n'ebe anyị nọ bụ n'Enugu Ezike? Enugu Ezike ka nọ. Ihe dị na Ndish na Enugu Ezike, because Asụwa Nsụka ọ na Enugu Ezike ka dị nsọ dị very well. Na Enugu Ezike ka a na-asọ dị nsọ very well. Ihe gbasara Ndish, old as Enugu Ezike itself, because ịma ịbịa na Enugu Ezike anyị na-follow exactly ihe a dị na Bible, because even ihe dị na Bible before na ya ndị ụka bịa na nye enwego omenala na Enugu Ezike, and omenala enwe forbidere onye bụ na di ije di na nwoke ọzọ. O nweche ọ bụ na agụgo ebe a na-edeche sleep with another man, run mad. That ya na bụcha capture ndị mmadụ na-edesi na different platform ha na-edeche ya. Ịbịa na Enugu Ezike, o nweche different stages ihe dị na ịlụ nwanyị. Ọ bụrụ isi na alụ ijiri ọnụ si na ya nwa na-alụ nwaanyị a, ijiri ọnụ nkịtị si na ya na-alụ nwaanyị a, onye a nọrọ na nsọ, ị ga-eme omenala dị na nwaanyị a before nwaanyị a nọ na nsọ. Yes, ọ bụrụ iji mebi ihe a na-emeche kịta na ya emego onye engage ma ya emego like this, onye mere engage onye a nọrọ na nsọ, ị ga-anụ nwaanyị a lụọ ya ofụma. Ka esi anụ ya ofụma, one, o nwere ha na-akpọ ntaị ụka. Ihe a bụ stages of marriage, asụ ya n'oyibo. Ịta isi ụka, ị ga-agba nkụ. Ọ bụ na ịdị observant, oge a na-agba nkụ, o nwere mmanya na-ebunye nwaanyị a ji achọ di ya. Mmanya a dị ka asị nọ communion, o buru mmanya a bụ nye ya di ya. Iwe ọcha na di ya ga-eji ego tinye ya na kọpa oge ọ ṅụcha mmanya, o wechie ezinụlọ ya ego a na kọpa. Ihe a na-enwego union, a na-enwego communion. So ihe ọbụla o mezi ọ nọzi na nsọ. Yes, nwaanyị nọzi na nsọ, ma nwoke nọkwa na nsọ. Ịma story a na-akọ, ọ na-abụ a na-asị nwaanyị sọ nwaanyị, mba, nwoke nọkwa na nsọ. Abụ m Chief Edoga Cletus Ozioko. Izizi na abụ m cabinet member of Igwaruwa, wee mechie wee bụzara okenye na uwe lezama. Anyị nụrụ akụkọ na nwaanyị ọbụla anụrụ, nwaanyị ọbụla bi na di na Nsụka ada agba n'ezi. Ọ bụ eziokwu? Ọ bụrụ na ọ eziokwu, ị kọọrọ anyị etu o si malite, maka anyị mara na enwere etu o si malite. Good. Eziokwu ka ọ bụ na mgbe ochie, na ọ bụ na alụta nwaanyị na Nsụka, ọ latabe di, o nwere ihe na-akpọ nna di, ebe dị ancestral shrine dị. Nwaanyị ga-eshie nri paje n'obu ebe ọnụ nna, ihe na-akpọ bụ ọnụ nna. Onye bụ onye isi de ga-ejiri nri anwa wee gọba ọfọ gọcha na direct na ancestral staff na onye abụzikwa nwunye unu, na ebe ọbụla unu ọ na-eje unu ga-ahụ maka ya. Etu a ka esi eme mgbe ochie, mana Christianity ka ihe shiwed mechere bịazie ada emezie, asị na ọ bụ ihe jọrọ njọ. Dono onwe ndị na-achọ ka ha reform nke ha by mee cooking food,
erikọta ọnụ asị oke na ha anabata gị na-emere ozi n'ụdọ na-aga arụsị so ọ nya bụ ka o si wee bido. O bidoro na nna mụtara Nsụka niile ka ọ bụ na anọkọtara wee manye? Very good, ajụjụ mma. O bido mgbe Nsụka malitere, anọkọtara bido mgbe Nsụka malitere, time immemorial. O nwere onye mmarụ kama na ọ bụ ihe ndị obodo bido ndị nna nna ha wee kwekọta na ga na-eme etu ahụ. Maazị Michael Omeje bụ onye Uru Nsụka. Abịa na Uru Nsụka na abụ m onye Ezema. N'ime Ezema nwa na all the part by village abụ m onye amụgoro n'ime Ezema Uru Nsụka. Ihe mere bụ na eziokwu na ebe anyị Nsụka kpamkpam na nwaanyị bube di a ga-ejekwu nwoke ọzọ ya bụ ịgba n'isi. Mana abịa na omenala na ebe anyị ka ndị be anyị si akpọ na wadalet nke anyị bụ nwaanyị ịra di mgbe di enye dị ndụ na-ejekwu nwoke ọzọ. Mmadụ ịma na abịa na ọ dịchara mmadụ ama nwe ike isi ịkọwata ihe kpatachara na dịka mgbe ochi malite. Kama na ihe mere bụ na mgbe o jiri malite na anyị bụ this generation amaghị. Mana anyị bụ ndị ha afụtazịa ụma na ihe bụ nsọ ala na even na eje na Bible na nwaanyị ịkwa iko adulterousness na ọ bụ nsọ na Bible nwaanyị iji ekwu nwoke ọzọ ma eji ya dị ndụ. So it originated maybe from the Bible self. Yes, oge anọkọtara ndị mara amarozi ihe bụ nsọ and n'Enugu Ezike na-asọ nsọ ofuma. So ọnọkọta mmadụ amarozi ihe bụ nsọ, onye lụọ nwaanyị nwoke ọzọ ịpụ ọnụ ụzọ nwoke ọzọ eduru nwunye. So ndị okenye that time wee lebere anya si na ka ha nwee nsọ. Ihe a wụ mma ka ọ bụ, ihe a all spirit all mmụọ ka ọ bụ, because onye ndị isi aji sọ ya bụ ihe ma na ndị isi ji ya. Ya bụ onye meruo ya bụ ihe. Yes, ọ ya nwa. Yes, o jide ya na ọ ya nwa bụ ihe ma na o jide ya. Ọ bụrụ mmadụ na ama na o mewezie ka onye ndị isi ji mmadụ amazie na ndị isi ji ya. So ha ji egwọta ihe a ka ọ na-echekwara ha nwunye ha. So na-echekwakwa ụmụ nwoke na-eji aji na nwunye mmadụ. Ọ bụrụ na iwu nwoke lụgo nwaanyị na-aji aji na nwunye mmadụ, ọ ga-ejikwa gị. Ọ bụgo na ha kwuru ebe dị aga nụọrọ onwe ha, mgbe ọ bụ jila ha ji wee bata ụlọ ha ga-emeriri ya mmemme. Yes. Ya bụ na onye Nsụka nọ n'obodo oyibo nụọ nwaanyị kịta, ọ bụrụ na ọ nata ọ ga-emerete ya. Dịka kịta m iwe si na Kristianity ego tinye aka n'ọtụtụ ihe, mana ọ bụrụ mgbe ahụ ọ nọgodo obodo oyibo, ọ bụ na ha lụcha mgbe ọjị na-anata na ọ ga-eje ripọtụ na be onyeisi wee hụ nwunye wee mee mmemme anwa. Anaghị eme mmemme ahụ ka ya bụ nsọ na-ebido. Yes, oge a ka nsọ ma na-ebido. Ka ihe na-eme onye mere ya bụ ihe na-eme onye anwa abaka. Nke mbụ, onye ma ga-anọkọta were ọnụ ya na confess. Nke ịbụa, o nwere ọya ga-anwụ onye anwa ga-eme ka ọ na confess. Nke ịtọ, o nwere onye ama confess dị ma ọ gbara oge a na-ejezi investigation ka ihe butere ara na-agbụ ya achọpụta na ọ mere ihe dị etu ahụ. Ọ bụrụ na onye Nsụka o nwere ibebe anyị ebe a na-akpọ ibe agwa dịka ibe agwa nkwọ nso, o nwere ndị ga-anaghị asọ na ebe ya nwa, mana ewonsi ịbata be nke anyị a na-eme amadị be anyị ebidogo na control gị ịnọzọ under influence of that man maka ịtara ya many other things. Mana mbụ bụ na ihe o nwere ndị be anyị ga-anaghị ekwe eje maka ije Elugu ejikeleta nwaanyị for sure na ịmago na ha ọ bụ nsọ ọ bụ ihe kpamkpam ha anaghị atara ya maka ịtara ya na ije ahụ. So most of ndị be anyị nọkọta ije Elugu ejikele ya nwaanyị o mechie some villages ọ na-abụ ile anya hụma na ndị anyị anaghị asọ ọ na-akpọ ụmụ ha maka ọ bụghị everybody suppose ije na like ije that place because ọ mago na nwunye ya nwa dị nufuru isi.
ndị be anyị emego omenala na wọns eliri ji na-eliri ji ọ bụrụ na ego bụ nwoke na-ejekwu nwaanyị anwa ma nwaanyị agwaghị na ya ala ji na inwe problem bete nwaanyị anwa amagoro na ya ala ji jekwu nwoke ọzọ ọ nọ na nsogbu. ịma na ọ dị ọtụtụ omenala a na-eme n'ala Igbo ọ na-abụ ekwulite ụmụ nwaanyị asị mbakwa na ha ekweta ha nke iji maatụ ihe dịka omenala nke ite ike ọkụkọ abịa sị gị na nwaanyị adịghị ete ike ọkụkọ ama mgbe ahụ na-abụ nne m megata nwere etu esi megata chọọ eke ọkụkọ n'ime ite ofe afọ ọsị m biko m kweta na ọmụọ tarịa ka nna m ghara ịdị ya nha mana nke a omenala nke nwaanyị agbana n'ezi na ọgba n'ezi onyiwara anyị sị ka anyị jụọ ụmụ nwaanyị kedu ihe bụ echiche ha n'ihe gbasara ya bụ omenala ọtụtụ n'ime ha ekwughị ekwu okwu mana anyị mechara anyị na nwaada Chinemerem anyị makwa na ọnụbeghị di ahụ jụọ ya sị ha omenala bụ nwaanyị agbana n'ezi na ịgba n'ezi nsogbu adị enyiwara ụmụ agbọghọ Nsụka ọ na-enyere ha aka unu kwetere na omenala dị mma kwesịrị ịga n'ihu kedu etu ụmụ agbọghọ Nsụka si afụ ya anyị ga-esikwa etu ahụ wee tinye ọnụ etu esi emetụta ụmụ nwoke ka ọ bụ sọsọ nwaanyị ka ya bụ ihe na-emetụta a mara na ọ bụrụ na o metụta nwaanyị na o metụta na nwoke mana nwoke gakwa na gbaa n'ezi nwoke nụrụ nwaanyị gara gbaa n'ezi ka etu esi emetụta ya Chinemerem nwaanyị afọ na nwoke ọzọ bụ na nwaanyị na-edi ọ dị mma na dị omenala dị mma na o nwere mgbe o ziri ezi ka nwaanyị nọ na di gbawa n'iro so dị omenala dị mma ode eme onye anụghị di affect na onye nụrụ di gbawa n'iro bụ ihe ọ na-eme affect ọ bụ na ịnụghị di ime onye ọbụla sọrọ gị ọ bụkwa na ịma na ịnụ di na ị ga-agba n'iro anọ na-atọ nọrọ onwe gị bụ unu ma ihe ọbụla ị chọrọ ịnụkwara na di hafụkwa ihe ọbụla gbasara nwoke ọzọ na-abụrụ di gị ụfọdụ oge ahụ na-adụ ya onye ahụ ga na-aya onye ahụ ọ nọgide ti na na-eme ya aziptise dị ime na-eme nwaanyị nwe ndị ọ na-abụ n'ukwu ka ọ na-adị na-eme ha onye ahụ ama ndị na-ekiri wuzi ọtọ ịghọta so onye bụchi ihe ụfọdụ ọ ya tukwego ọnọgide ọstọpụ ọnọgidekwe ditin ga-emegidekwe gị nwụọ ọ ka ma ọ na imepere ọnụ gị si na ihe dị ụta bụ ihe imere o gwekwe m furu o mere mana ọ bụrụ na ka bịa kpọwa emechara mgbe e chọpụta ihe na-eme dị woman na ọ dịwago late so emechezi ihe ụfọdụ emere ka ọ wee dị mma dị woman aka nwụkwa maka na erere ana ana bụ ihe gbuziri ya maka na anyị mechara nachi ya azụ n'iju ese juzie ka ihe meziri na asị na ihe dị ụta ka nwaanyị mere si na ihe a ga-eme ka ọ dị mma ka ha stọpụ ya dị woman so agachazie gozie ihe nicha ga-ego ka e wee mee the tin o ruzie ka ọ for 3 days a ga-eje mee ihe ahụ nwaanyị anwụọ so a na-sizie na onye bụ ihe mejọrọ na-ekwesịrị ire ya wee mee nsọ ya wee raa anyanwụ so na ya bụ ya ụgbọ njem apani egwu anyị ebu n'egwu ọ bụ ebe ka a na-eje anyị ebu n'egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebu n'egwu ọkwanụ njem mmata Igbo according to Kemushikwa na ọ na-ejide nwoke ma amaghị ihe kpatara because ụmụ nwoke na-eje edu nwaanyị ọzọ mara mba nwaanyị onye be anyị jekwuru nwaanyị liji dịka nwoke jekwuru nwaanyị liji magwa manọlụ ji wee jekwuru ịma na ọnwụ ji egbu gị ọ bụ na ọ chọrọ ụmụ agbọghọ na hotel ndị ashawo something like that ọ ga-eme eme na ọma nwee problem kama o jekwu nwaanyị liji magwa ama because most of the time na some women anaghị ekwe disclose na ha liji like eje outside ofile ịhụ ma na ọ bụrụ na ọ gwa gị na ya liji you are free to do anything you like with the person. ọ bụ o nwere ịma some people na-asị na ndị isi adịghị arụzi ọrụ na ndị isi adịghị arụzi ọrụ but ndị isi na-arụ ọrụ very well but ọ bụrụ ozi ka iche na ọ ga-arụ o nwere some people na-eche na mmadụ iyiwe ara before ndị isi arụ ọrụ ị nwere ike na-eme business bido na-ayi nwaanyị mmadụ business ga na-agbada it will cripple down. That's how it works. O ga-emeketa ịnwụọkwa nwaanyị a na-ekwu okwu ọ bụ nwaanyị nọ na ezike ka ọ bụ okekwe na ibi na mba ọzọ efu nwaanyị si ka ịdagburu ịbụrụ nwoke onye Enugu Ezike ị kwesịghị ijekwu nwaanyị ọzọ ebe ọ bụla o si nwaanyị nọ na di nwaanyị ọbụla nọ na di
ya ifụkwa nke na-anọghị di gị ị dị free imebe anything but nke bụ na-anọ na di ijekwe ya ọ ga-ejitekwa gị yes ọ bụrụ na ọ ga-eme ka like that ọ na-eme ụmụ nwaanyị nke yiba ya ara or something like that but ọ ga na-eme affect anything itinyere aka afụbekweghị m ebe o ji dị ire ka nke nwaanyị na Nsụka Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba paniela ya bụ ihe ọka dịrị ugbu a enwego ụmụ mgbanwe ya na eso mgbanwe dị na ya bụ na ọ dịghị eme immediately so people na-echezi na ọ dị arụ ọrụ because of issue of Christianity and the rest of them ndị mmadụ na-emezi a lot of things like ka m gụnụ eziokwu ihe dị na the thing the reason why ọ na-adị ka na sinodi arụzi ọrụ ebe iwatch ya closely ọ bụ na na-eme traditional marriage all these ihe modernization a ebute mmanya iwufie nyeche ya there was no communion enwere any communion ya bụ na onye na-aṅụghị mmanya ahụ mgbe ọ na-ebe agbamnkwụ because onwe anything connection onwere any communion dibia that mmanya a na-ebunye onwe ihe ndị Igbo ji mee ya ka a na-ebunye mmadụ mmanya ka aṅụ because ọ ya communion so but ebeze now a na-ebu fruit juice ebute fruit juice onye agbafọ onye agwa decide no communion nwere any communion maka anyị mago na ụfọdụ na-agbafu mmanya ahụ kwa na egwu ikekwe na enwere ike mmadụ atinyere ya ụmụtụsụ asụsa n'ime ya ka ọ ghara ịbụ na ọ na-azị eme ya na ya bụ na ọzọkwa bụ na o nwere ike ọ bụrụ na onye na-achọghọ ka ya bụ ihe jide ya gaa ṅụ na mmanya ahụ ọ ya ka so ụmụ nwaanyị na-eme ya but ịmara ụmụ nwoke amara nọ ihe ka a na-eme ha na-eche na to save themselves but ịchọrọ ihe a imerụ omenala n'ofu unu abanye n'ụlọ na ime ụlọ then nwee arrangement ọ bụrụ nna dị woman ọ ga-ebute uru mmanya special mmanya ngara so to make sure na enwe communion because ọ bụrụ na enwere communion o nwere ihe ịwọcha is a practical something because o nwere the reason why ọ bụrụ na a na-agba ndụ ọkwa ya ebute ọjị everybody ata n'ọjị mmanya ahụ na-aṅụ ịgba ndụ and ọ bụrụ na onwere ndụ agba that means onwe ihe ejikọrọ nna m ajụghị amaka a na-emegeri ya etu esi emegeri ya bụ na ndị obodo anwa ga-eji ịgba afa na nke ndị soothsayers jụọ na omerugo anị kedu ihe a ga-enye gị enwere ike gụọ mbekwu that is tortoise enwere ike gụọ ọkụkọ abụrụkwa ọkụkọ ọ bụla na ọ bụ ọkụkọ ojii then na nri na mmanya ga-esie were mee the soil appease ihe mere bụ na-agbanwere bụ na a na-eme n'ezuzo na abịa n'omenala be anyị na ọka bụ nsọ ọ na-egbu ọnwụ maka nwaanyị bịara na-etughị ụkwụ that is ire adị ọ bụ na etinye da uwe na nwunye ya na-etughị ụkwụ dịka ire adị ijekwu nwoke ọzọ na nwoke anwa ọ na-eri nri nwunye ya nwa anọ ma na nwunye ya na-agba n'ezi nwoke anwa ga-anwụ nwoke kotere okwu mgbe ebe ọ bụ na ịma ọ ga-ama na nwunye gị na-eje to another place o jeche weta ihe na-erie echeghị m na anyị ga-akpachanwu nkata anya taa maka na ihe ha kwuru buru ibu ọ dị m ka anyị ga-ahapụ nke fọrọ ụbọchị ọzọ enwere na etu isi nọ na nwaanyị nọ na diza maka ma akụkọ ndị soshal midia ka nkụ asịghị na nwaanyị nọ na diza maka ọlụ na o meta n'ihe ndị isi ya bụ na nsogbu ga-adịrị ihe a niile bụ akụkọ anyị na-akọ anyị nụrụ anyị ji wee gawa Nsụka dịka ị hụrụ Nsụka buru ibu a na-akpọ ha niile Igbo Nsụka mana ha niile abụghị ofu omenala ha abụchaghị ofu kpatara iji nụ na onye nke Nsụka siri na ndị nnukwu Ezike na nke ha dị iche enwere ụmụ ihe dị iche iche dị na omenala a mana ha niile bụ Igbo Nsụka mkpakọta okwu niile bụ na onye ọbụla bụ onye Igbo Nsụka n'ọdị na ọ da-agba n'ezi enwere ụfọdụ na-aga emebie ikekwe nụ na enwere ụfọdụ na-agakwa na nke dibịa maka na dibịa gwọrọ ọzọ gburu dibịa ya bụ ọ bụrụ na ị sonyere anyị na mgbe na-adịghị anya ị ga-afụ mpịachi nke akụkọ anyị ka emesịa Oge ndị Igbo lụkwaranụ
Igwe zukọtara nụ ugwu mba panitere nụ oge ndị Igwe lụkwala nụ Igwe zukọtara nụ ugwu mba paniela